Cover nka. Henu. Kidding kitchen of. I'm not in the gas nka. Ọtụtụ ndị ga-asịkwa nka ka mmadụ n'ime ụfọdụ ndị asị mmiri why maka na mmiri na mmiri na-agakọ ọnụ na asụsụ Igbo. Oya, come let me tell you the why. Ịmadị why o ji kwesị ịbụ nka n'ihi na nke a bụ nke dabara adaba kpọmkwem. Ọ dị mma ka m gaa straight to the point. Ịhụna na ọ bụ ndị gụrụ maka asụsụ linguistics ndị linguist ka ekwesịrị ịjụ nke dabara adaba maka na ọ bụ anyị gụrụ maka ụda. Ngwa ka m gwa nke bụ eziokwu ịhụ na abịa na ihe a kpọrọ ndaba nyiri udume nke ndị bekee kpọrọ vowel homogeneity ka m gwazie gị ka ọ na-echi adị. Ọ bụ ụda nke a bụ ebe mkpọpụta ụda nke a ga-egosi ma ga-etinyere ya ni maọbụ ni n'ihi na ni maọbụ mi bụ naanị nyirudume enwere n'asụsụ Igbo. Ngwa ka m gwanụ gị ni ya bụ ọnụ ire na anyụ eze elu ka eji akpọpụta ya nke ndị bekee kpọrọ alveolar sound, ebe mi bụ egbugbere ọnụ abụọ nke elu na nke ala mme akpọpụta ha abụọ. Ngwa iji mara n'eziokwu maọbụ mi ka o kwesịrị isota maọbụ ni ka o kwesịrị ka ụda kwesịrị isota ka e kwesịrị itinyere ya, ọ bụ ebe mkpọpụta ya n'ihi na nke a bụkwa egbugbere ọnụ abụọ n'ihi ya o kwesịrị ịbụ mma. Mana ọ bụrụkwanụ na achọwa nke a ga-etinyere nne ngwale ihe ọ ga-abụ na ya ihe dị ka nta. Gịnị mere o ji kwesị ịbụ nta? Maka na ti bụkwa naanị ọnụ ire na anyụrụ eze ele ti ịhụrụ ka o si ada. Ọ bụ ya mere o ji kwesị ịbụ nta ọ bụghị nta. Ngwa gaa mụọ maka ebe mkpọpụta ụda ka ị mara ụda nke kwesịrị isonyere na maọbụ mee ma abịa na ndaba nyirudume n'asụsụ Igbo. Ama m na ịmụtara ya. Ngwa biko kesa ozi ya ngwa let other people learn. If me follows me in Igbo language kwụsị ya ngwa.